Ebuka Obi or Governor Mbah kpọchiri gịnị kpọchiri in stadium because of gịnị he felt insecure because he na-eji ije agwọ ijeri ije otu isi ije ije. The findings is that you are working with some politicians, some political vultures. You are working for somebody. Now, your aggressiveness was that the agenda, you did not achieve it. You achieved it, yeah? And then we go some na video nka. The next section of this video will carry a heavy bomb. There's some more findings. Manabia make clear the air that Ebuka Obi Enugu the political. And he's fighting somebody that did nothing to him. We must get to the bottom of every single thing that took place, that happened. Ebuka Obi Enugu State. And Tobwa okwu abum n'ọnụ n'Enugu State. Ụmụ wawa n'oge nke ndị Nkanu. On behalf of every wawa man and on behalf of every wawa youth, anyị na-asị ka anyị dee Ebuka Obi aka na ntị ka o wepụ aka wepụ ọnụ ya n'ebe Barrister Peter Mbah bụ the governor of Enugu State, because no dị anyị mma as a governor. There is no governor that has been active like Peter Mbah ever since 1999. Democratic government took over power till date. Barrister Dr. Peter Mbah has been the best among all the governors. I have exemplary proofs to prove and to back up my claims. Unu gafu that all the abandoned projects in Enugu that Peter Mbah jide hancharo oya. One, about International Conference Center. Number 2, Presidential Hotel. Number 3, the biggest hospital. Chimaroke abandoned the structure we put on power during his own tenure. Peter Mbah jide on almost they are completing the structure. And the best hospital equipment and actually install ya na that building. If we wrote this man na all the rural areas and urban areas, Peter Mbah or education sector, transportation, Peter Mbah is useful in all the areas. Now Ebuka Obi in Naro Lagos, Emeche Popelugi Stadium, I stop all your program. One, in Abate Enugu, Gwaro State Governor, in Abime program, such program na state, yeah. Unuga through the way Unuga. If you can ask the Chief Justice of Enugu State now on a hot seat, Unu draw Lloyd, Unuga for that now. Governor is not happy with him. Reasons is this. There is no way such program get be hold in Enugu State. Na be Peter Mbah no bodoya, a governor, sitting governor of a state. Amaya kanisi, Akwụgwọ Stadium, Akwụgwọ Stadium. Nobody informed the governor. There was no official letter that was drafted to the governor of Enugu State. Now Ebuka Obi si na Abime program. Ebuka Obi na Enugu State, Gwaro governor. Governor adera aware. Governor was not notified. That means the governor matter na made such big program. Now governor felt insecure because all politics can egu. All politics can egu. Built on a fuki is purely with some political acts and whatever. Some political vultures gina ha na-epigharị mande na-abịa ekpere na nke gị mande na-eweni aka enu iweniri aka enu mana past election na ọ ga-emeri presidency mechie daa. Governor felt insecure and governor is seeing you as a political opponent. Yes, I will tell you the truth. Now, what governor did was governor na-abi host program na bịa ka irutere Enugu ijero se ka ime ka ikaba arụ ka ifu governor of a state. No, eyekwegi stadium and the battery Enugu e woro ka isi gbambo si ka ifu the Catholic Bishop of Enugu bụ Callistus Onaga. Ị gbarakwa mbọ si ka ifu ya o, ị gbara nkịtị. Onye isi n'aka ya wee wete blessings ihe ị na-eme taata. Bụ nna ikwu Reverend Fada Ejike Mbaka ị gafere si ogwe gbajizie ịdakwa na Emene Airport o Akanibiam Airport. International Airport Emene ewekwe ka isi kaba arụ si ka ị bata na Umuchi Igbo bịa kene.
ka Fada Mbaka jiri aka ya owu ya goal ya bụzi na ọ nabatara gị ka asị na Ebuka Obi bịakwa na ọkwụ na geeti Fada Mbaka na Fada Mbaka jụrụ imepere ya ụzọ. Ebuka Obi bịarọ ị na-epigharị I know na isi na iyi gọvanọ 24 hours gọvanọ Barrister Peter Mbah na iyi 24 hours ka ọ gwa gị onye yere ọda ka shot or dime stadium. Ebuka Obi as a layman ebo Obi ka gị akpọpe Enugu stadium ilewe course on who? On the executive governor of Enugu State. Na wawa n'oge nke ndị wawa n'oge nke ndị Nkanụ ọ dị ka Nkanụ aga-agba ihe Nkanụ jibiri Nkanụ ogbuzuru ota Nigeria the consign aga-agbachi gị nkịtị. Ngwa ọkpa ala eyekwe gị more than 3,000 hectares of land o. Ndị weche ya, some of the people weche ya settlechakwa ha o. Gị na ha na-ewekwa issues o. Nyi gị develop o. Ịgbarụ Enugu State anya gị dị na ya. Ịgafe esi ogwe gbajie. Onye na-achụwarị na-ekworo gị nchụta, ị na-anya ọ dị ka ọ ga-anwụ, ị na-anya ọ dị ka ọ ga-enwe nsogbu, ị na-anya sị gị na ọ dị ka a ga-shut down. Ebuka Obi jirokwa ezigbo obi bịa o. Ị na-echa anya ịtọgba okwu abụm n'ọnụ, onye ya ego ike ije abụ ọnụ, kedu ebe isi weta ike ịbụ ọnụ, ọ dị ka abụọ gị ọnụ n'ihe niile i mere, ọ dị ka ga na-afọnshọn. Obodo Fada Edesi o. Obodo nna anyị ukwu Fada Edesi, obodo nna anyị ukwu Reverend Fada Ejike Mbaka si Enugu State o. Ani wawa, ọkwa ani wawa ka ị nọ mee program o. Ọkwa ani n'ike, ọkwa na stadium o. Ekpere wani ịbịara ikpe wuro, ndị ọya wani line up, ịgwọ wuro. Iwere okwu puju ebe niile ihe na-ajụ bụ ọda onye yere ọda ịchọrọ because na ewu onye ọ dị ka ga-agba afa. Ebuka Obi gọvanọ Mbah kpọchiri in stadium because of gịnị? He felt insecure because he na-eji ije agwọ ijeri ije otisikosi ije no n'ime you are implicating yourself the more. Ị na-akatọ ọrụ ọma gọvanọ na-arụ mgbe ị mepere ọnụ si that na talks and police chọta gị na họteelụ ebe ị kwesịrị ịnọ. Kedu ihe ị na-try prove? You are trying to prove that in Enugu State there is insecurity in Enugu State, which is who are you campaigning for? Kedu party iso? Kedu onye na campaigning for? Kedu onye chọrọ iji idea install? Because the findings is that you are working with some politicians, some political vultures. You are working for somebody. Now, your aggressiveness was that the agenda, you did not achieve it. You achieved it. And then we go some ajujung man oboro na video nka. The next section of this video will carry a heavy bomb. There's some ajujung ajugi, more findings. Man abia make clear the air that Ebuka Obi na Enugu the political. And he's fighting somebody that did nothing to him. Laying curse on the executive governor of Enugu State, laying curse na wawa. Who gave you the authoritative right and power? Where did you bring that power from? To lay a word of curse, or the kafadeda potakita purupeche berele curse on you, or the kekaga function, or the kafadambaka potakita peche berele curse on you, or the kekaga function. Ile curse ahụ, or the kaba agenkete. Ihe abụkwa warning ka abịara ichi gị. Rapu Peter Mbah ji aye mma. There have been no governor Enugu State has produced like Peter Mbah. Peter Mbah is a workable governor. All the two productive, all the two industrious. Peter Mbah is a loving, well-caring governor that is caring for his people. He felt insecure. That is why only the protect in the Enugu, only the protect the government here. He bari medo hiyanya. Out of all the big ministers ni mego program na Enugu, Paul Enenche Dudami se mego program na Enugu, Akpari Shiroku, Dominion City na program na Enugu State, mego program mana stadium Akpari Shiroku, Redeemed Christian Church Adiboye abịaga Enugu me program. David Diyemi abịaga Enugu we program. Akpari Shiroku, Ebuka Obi ka o si wee ruo na nke gị akpawi isiokwu. Kedu ihe mmerụ mgbe ọbụla I were interest na Enugu? Iji agwụ ị na-ejegasị gold. Asị gị na mama nkwu na vida. Mana aka na ntị ka a bịara ịdọ gị on behalf of ụmụ wawa ka a ji adọ gị aka na ntị ya.
try one again in your life. Who about Governor Mbah? Again. Who am I for Governor Mbah? Because Nkano bu Nkano obuzuru. We never take it lightly with you. Again, Ebuka Obi. Don't try it again. You are biting more than you can chew. Magio, ma anointing again. Mihe na akuruge egua. Ina bawa na aza. Mbosi enigwe, mbosi Chineke ga-echeta gị. Because the way you are going, your attitude of Megaderoma, you are not representing what you claim that you are. You are too carnivorous and too vulturistic. And I wonder, Obi Furugazo, Iwetere Obi, a Kanaman Jemet ministry, Iyobuna can go na ministry. Optani ibu mmadụ aga egbu mmadụ. Optani ibu drug aga ebu drug. Optani ime ihe ọjọọ dị iche iche aga eme ya. Ma ya bụ na a na-eme ministry. We started seeing failures na ministry since you started ministry. Ọkwa ani Enugu State ị na-achụ ka mmiri steady. Ani Enugu State gọziri gị. Ani Enugu State bịa zọrọ ngozi wee zọ na Lagos. Ọkwa this man ị na-eme accuse indirectly ka iji wee gbawa. Ka iji wee trend wa. Ọkwa foto ya, ọkwa afa ya. Ọkwa ha ye ka iji wee gaa as far as ị ga. 99.9 Zionite today bụ adoras. Ọkwa onye jeche ọfụ that thing o jere ebe ahụ ọ nachitekwa azụ. Onye oje ka ị na-eme magic ewe ihe na-eme iche. O jesi eje ebe ahụ fụ na enweghị ihe na-eme iche o chiekwa azụ. Ma some of ndị fada na-ezoro ezo. Mgbara niile makpa amarọ nke afọ na-arụ. Ma some of ndị sisters na-ezo ezo aga. Ha onye nke jechekwa eje. Je ọkwa sista nke na-achụ Zion ka mmiri ọkwa ọ nwụrụ anointing ga-agwọwughị ya nyanya ya abịakwa ọkwa the man ị na-eme accuse before he could reach the sister have died. Yes, ihe n'idiri bụ onye ga na-eweta gị na-akachu mmadụ iji kachu mmadụ aga iji iboto mmadụ afa mmadụ iji imebi afa mmadụ aga. You have not been useful to our generation. You have been a curse and a dent. But I pray that God will help you.